ndị be anyị ndị Igbo onye agha na nwanne ya jisie n'ike ndewonu Chukwu fụrụ anyị n'anya Ugwumba. Ihe eji mara m wụ Joseph Oguchi Jacobs, King Dr. Saro Wiwa Bongo Jeruzi ije. Enweghị sakrament. Ka Chukwu siri kwado ọmụwa the only Saro Wiwa nweziri kedị ndụ. The living Saro was Saro ndị Igbo, Saro Nigeria, Saro Africa, Saro Wiwa. Enweghị ihe jikọtara mụ na mana ọ wee aha m lọtara mgbe m pere mpe nọrọ Port Harcourt lọta kọrọ ha akụkọ ihe na-eme na Port Harcourt ihe gbasara the late ebidozi my brothers ha akpọwa m the name. In fact na m yiri ya na m dịka ya. Even I don't know me mgbe a na-akpọ m ya those early days. But all of the time masị Chukwu nna mgbe m nọ na-agwa Chukwu si achọ m ka ime m ka m dị popular like otu ya nwa dị mkpechi ekpere people kpọọ m that name ọ na-ewe m iwe. But all of the time si Chineke na ka aha wụrụ a point of contact nyere m ya gosi that na egwu a wụ ihe ọ chọrọ ka m ji rijuo afọ na ọ bụrụkwa na ọ bụrụ akara aka m drop egwu a yere na so but God after ekpere m kpecha Chukwu anụ ekpere m nza m ekpere so and I continue answering the name nzawa dị aha mgbe ọ bụrụ egwu izizi m kwuru ọ nke kpọpụtara m to the ụwa jiri mara m yes Bongo Jeruzi ije ọ ya nke kpọpụtara m to the limelight. Ịgwa okwu orube 3-4 years mara na my father gụrụ egwu mana locally and the mpa nke ya nwa ekwere ya ka ọ gụtee ya aka. If I don't know the history that my father ndị gbara ụlaga na Port Harcourt those days before the war. N'olu my father no the cabell, but I followed my dad n'ọnọdụ ahụ. Amarum no ya nwati egwu. Even his younger brother who Olariche, Douglas Olariche, who my elder cousin, not my uncle. I want to come information that my father na-enyecha ya some inspirations and songs on them those days locally. Ihe the father chọrọ gaa school. Ima those days a na-ekwenu na ndị na-agụ egwu a na-akpọ ha ndị ọkara Owere ndị kokoma ndị amanyoyo even ma ndị na-akụ bọọlụ but ịma ihe Chinyere wu ihe Chinyere ọ bụrụzie na egwu ka iji na-eriju afọ ji egwu dị ebube ji egwu dị mma ndị na-akụ bọọlụ na-ji ihe a na-achọ so ọ ka mụ na iji egwu si je o doro ọbịa mee ma ghọta that na all talent ọ ka Chukwu si chọọ ya. Ịgwa eziokwu apịrị m mpe ma my dad nwụrụ. Yes and ije mụ na egwu ma m bụ nwata mana chọọchị anyị ha si na enweghị ebe ọzọ m na-anọ abụrụ ebe ihe egwu dị ebe ha na-akụ nke na-akụta ya ọfụma mụ nwa na-eme ekinazi edistọbụ anapụ m ya so ya ka my mom kọrọ m that na asị na enwere nwa ya ga-eme ya ọ dị pronounce anụ ya aha ya amara ya mara mana anyị amarụ n'ọmụwa so mgbe m lọtara Port Harcourt na-eje school all my people chọrọ gaa school m sị school a m ga-aga ya mana ịhụnanya a na-egbu m ka mmanya m ga-ahụ ebe mụ na ya ga-ejedebe. Ugwumba. Kedu onye na-ekwesịrị anya mmeri iji họrọ ụdị egwu anyị na-akụ ugbu a? Ịgwa gị eziokwu enweghị mgbe m chere na all music ka m meji eriju afọ na all music ka m ga-eji dị ebube na a ga-eji music mara m ana m enwe joy. Music bịara wụrụ part of me but I do not amarụ m na ọwụ ihe Chineke na program ga enweghị anybody m ga-asị kụziri m egwu or wee mentor but enwe m ihe oyibo na-akpọ role model ndị nne na-anụ egwu ha isi na-emebi m. Onye dịka somebody like Warrior, my uncle Ikechi, the Ojembas or ndị nke gụrụ ni
Olariche, Osadebe, Oliver, Morocco, Ozemena, those, ancient Johnese, those old songs. One of our uncle from Nazi, Oriwo, Naku Bongo, culturally. So yeah, and then even though I'm name business in IGBOMOVIES that time, business wakekeeping. Nga somebody do say I were my kanga lere ba kugegu. Oriwo warrior Zedan oji hana akum na-ele ha. So amam that was ụzọ Chineke ji na prepare. Ihe m jiri bido wo egwu ụka na church anyị. Ibute ya ọbụla ihe a na-akụ akụ. Ana m akụ ya ọfụma. Ana m akụ ya kụzie ya ma. Ihe m jiri bido. But all of the time, because the cultural music na my kindred, the egwu ụka na church. So at the time, they pay with attention, the cultural music. I be a local outing. Those days, early 90s, all now I know I in a man. I say one day because I know in a man. I be a corona gegu. And when you get a second bamba una kola Bruno Lana, I'm when the guy be crying lawan. When they get sing back, don't never. At the end of the day, I could try with a guy. So I name those days I butcher local beats. Ekuku yena buru ya shie owere gan naze. Si naze go rata just to go and play. As in on 19 I say ndi ogo biara. Ndi iku ya biara. So all those things we were doing it locally. Name all of the time. Inspiration abata and some producers in the batachara no were. So I think it's high time. No get roll and bag make bongo light wear up. Cause happy we here just cultural locally. Can step wear up. At that time, IGBO. Somebody made bongo. You from culturally to wear keyboard. I think almost the first person, if I'm not mistaken, made a wear keyboard to na bongo. Because here at that time, local cultural bongo. So, around 1998, I made my first album. I made it with my group. That same group, I know. One more of the vocalists. Oreo. I made a launch. The way I push work where. So, about 1999, group I only open a beer pussy as some agawa other jobs. More the music. And now, about 2000, my own personal album, which Orehokwa. It's okay. So 2005, I now knelt down. Sepura la sich or basikere ligwe keowa. I like me am name. Manangupte egu anka na oburu no reho. That mama that na ihe abo ho ekere mona chim. I'm ga ho ya no ihe mmado hobby, ihe mmado like me. So after that prayer, I'm saying, God, actually, maram to announce me more that the name is a popular person. Nabaya no activist. Actually, I'm a popular person in my own field. Let it be a point of contact. Tell you honestly, God had my prayer. Because I made that prayer, say, if I don't make it, then I must look for a way and leave the country. Apple country, Gawala Beke, Gachoego. Cha, Igbo kwenu, rienu, nwano, zwano. Afambu, Chika Okpala. Na-akpọkwa Chief is Royal Palm Powerless. Chief the Honorable Zebrudaya, Igwe alias 430. UGWUMBA. So, after the prayer, even Bamno Mary has a legua in my house. Tenant Binu line, no na chimochi. Sin na here we see Mbaka na bia Saro. Link or Bagidron way also. Ne Mary agwegbu ko wara na acha. Well, I know Romeo. All Zimbabwe has a gas studio record egwu peak here. The lady has him na onye furu Chineke kele na nke abara ya na egwu tụrụ ya. So na ihe am nọ n'ime ụlọ na-agụ ya si n'isi agbakala m na arachaga m. So na ya ihe a na-akwụzi n'ụwa niile everywhere you go. Ọwụrụ bongo jeruzi ije si ya na ịhụnanya ya na-achịzi ọchị. Na-achị ọchị. Si ọka o si dị ọka Chukwu si eme ya na ọkwa that same thing ịhụrụ mmega
imulo that time again at church. So ekenem chineke kene ya kenezia of mother that now from nowhere to somewhere.